ana nwere ntị nwanya yeah ehe ndị ọdịnala ndị ọdịnala ekene m ụnụ ụmụ Igbo ekene m ụnụ ụmụ ibe ekenekwa m ụnụ ekene m onye enu kene onye anị kene ndị ikwu kene ibe kene ọkpụ kene ndị egede kene ụmụaka kene okenye kene ndị si ife m na-adịfa mma kene ụmụ nwaanyị kene ụmụ nwoke kene enu kene anị kene eke kene orie kene afọ kene nkwọ anyị bịara obere oge na mana ihe a na-eme ka nkụ maka ndị si na anyị bịara na anyị na-abịakwa nwaja ya ụmụ ihe leti agazi mana nsogbu adụrụ ekene m ụnụ o nwere ajụ m chọrọ ịjụ ndị be anyị taa anyị bụ akụkọ wee bịa mana ka anyị bido efu ebe e nwekwara ebe anyị na-eje mana anyị na-ezi unu ozi ọma mana anyị nwekwara ebe anyị nwa na-eje mana ozi ọma anyị na-ezi unu ka o ruo unu ntị mana e nwekwara ebe anyị nwa na-eje maka ndị nwere ike maka ndị ụwa maka ndị ụwa ndị nkịtị si ekwu o nwere onye obi dị mma bụ onye Igbo n'ụwa nkịta obi dị mma na ọ na-eme mmadụ nwụọ be gị n'ala Igbo ije biri ego wee kwa ozu o nwere onye Igbo nwere ike isi na obi dị ya mma na mmadụ nwụrụ be ya obiri ego kwa ozu ọ bụ ezigbo ihe sọsọ 4 generation ka anyị nwere evidence to prove no 4 generation ka ihe ọjọọ pụtara n'ala Igbo only 4 generation ọ ihe ọ bụ ala adịghị mma bụ uru ndị nze kedu ka mmadụ ga-esi ebiri ego wee jekwa ozu chegodi eche mmadụ nụcha nwaanyị ọkwara ngwongwo na village so ihe eji anụ nwaanyị mgbe gboo n'ala Igbo bụ ọjị na ji na mmanya nkwụ ma ngwọ ọjị ji mmanya nkwụ ma ngwọ ọ ihe eji anụ nwaanyị n'ala Igbo kịta bụzi ịnụcha nwaanyị kwara ngwongwo na village ịnụcha nwaanyị kwara ngwongwo gị na mmadụ nwa ọbụrụ ha nwere ike ịchụrụ ụdọ kwụọ maka nwanne ịkwacha ozu asị gị weta ọrụ anụ weta mọdụ weta star weta small stout weta big stout weta hap weta premier onye mmadụ nwụrụ be ya o na-ejekwanụ ntị ihe a bụ ihe ndị Igbo na-emechi ọgwụ ka ọchọ ihe a bụ ihe ụnụ na-akpọ ka ọchọ ihe a bụ ihe anyị kpọrọ ka ọchọ onye mmadụ nwụrụ be ya achị ya weta ji weta ọrụ anụ weta idide gbara afụ ọnụ weta ijiji mpụrụ mpi onye mmadụ nwụrụ be ya anaghị ekwuzi okwu ịnụ nwaanyị ikwuzi okwu ịnụ nwaanyị mba nụnụ hei o nwere ndị ga-eme ije na vileji ha ịnụcha nwaanyị isi ebe ahụ rie adụrụ ịnụcha nwaanyị rie adụrụ ebe ahụ maka ịnụcha ha nwaanyị ịba na akụkọ ego agwụ ihe a bụ ihe mmadụ dị proud so ụka ọ chọ ya ọma na enwere ebe ị na-akọwa na ndị nna nna anyị ha nwere ike ịmachicha agbamihe niile ha gbara n'ụwa wee mee ụdị ha ụnụ asị ọwụ ihe a bụ mba ya bụ mistake ọwa mbụ ha eziokwu don't say it onye ọbụla gwa ngere ya ụkọchọ n'Igbo isi na ọmaha ije bụ Igbo ihe abụ ụkọchọ ihe abụ ụkọchọ ihe abụ nonsense ọ bụghị eziokwu we know anyị ga-eprove na ọ bụghị eziokwu ịghọtago ọ bụghị eziokwu atọọla ọ bụ asị maka anyị nwechara evidence unu na-ekwu mgbe ọ bụrụ na anụ ka ndị ugwu na-asị isi ala ha si isi ala kwa ha kwurie isi ala kedu ihe a na-emekwa ha na-akụ isi naanị kedu ihe ndị na-eti isi anị na-eme kedu ihe ọ bụ n'Igbo anyị asụ ha Hausa ebe anyị anaghị asụ Hausa ya kedu ihe bụ isi ala ikpere ala o nwere ihe onye ugwu na-eme na-abụghị isi ala na ikpere ala ọ bụ ihe ọ na-eme ndị abịazuru our information ha ji ebe a tọn ya nonsense butere anyị virus anyị zuzugharị ka ihe bụ isi ala ikpere ala ọ bụ ya ka onye ugwu na-eti isi na-agwa ikpere abụ naanị ọ bụ ihe ọ na-eme gịnị wụ symbol of Islam moon and star gịnị wụ moon and star onwe onye ma the symbol of ani the symbol of ani wụ mother and child moon and star means mother and child ọ wụ the symbol of Islam bụ ihe ahụ ndị a were anyị information na change ya bata kọwara anyị nonsense anyị nwe wepụtara venerate we brought venerate to this life onweghị onye ma mmụọ agaghị m ekwu ya ebe a maka ndị ọjọọ ama m ihe omi ana Igbo nwere ihe ọ pụtara ụna mgbe m na-agwụ na Egypt na-ekpe ekpere fesi ya ana Igbo ị nwere ike isi na asị because ị mara I know anyanwụ na-awa anyanwụ pawa anyanwụ wee ekekere ụwa ọ ihe eji wee mara ya enwere eke ya bụ fire ya oke miniri fire
ekekere ụwa fire ka ọ pụtara 4 fundamental element. Ndị ọcha si ọ fire, nkwọ pụtara air, ndị ọcha si ọwa ikuku onye nwa bụ nkwọ, afọ bụ earth ani ebe anyị bi, orie bụrụzie water, that is 4 fundamental element. ha zuri ebe anyị. Ọjị bụ the living soul eji ya venerate the ancestors, the spirit, the Holy Ghost, the everything. Why o ji wee wụrụ coincidence na Catholic ji wine wee na-emekwe venerate? Coincidence ka ọ bụ na Catholic all of a sudden ha use bezie wine ebe anyị nwere palm wine o, ha ewepụ palm wine wepụ ọjị anyị mezie wee biskit, were biskit bịa biskit with red wine na-akọ nonsense here. Anyị bupụtara the information maka enwere ihe anyị ha ma ekwu ya ebe a, enwere ihe mere ọkwefere anyị ahụ nọ a na-akpọ ala Igbo ka ihe mere ihe ji agha mbi. Enwere ihe na ebe ahụ iwere ihe a na-akpọ iOS Apple itinye na window ọ gaghị awọk. Iwe ụnụ ama ihe a na-akpọ electromagnetic vibration. Electromagnetic vibration ọ na-eme exist jụọ ndị metaphysical scientist ọma, ọ dị ebe niile, onye ọbụla nwere nke. Every land they have, every science, every material science come from metaphysical science. Material science niile came from one source, metaphysics, from play. That is what gave birth to physical science. Mechọrọ ịma mechọrọ imichọ, that's simple truth. So ndị abịa zukọrọ our information, je wetara anyị virus, ti virus na kọmputa ikifu ga-eme dị. So ihe ahụ game, agwara m ụlọ always na ihe ahụ game, bọọlụ ka abịara ịgba nwanne, abịara ịgba bọọlụ. Ọ bụrụ na ị ma ha tactics, ndị ma tactics emerie gị, ị gaghị eme expect ka mụ na gị na-achọ ịgba bọọlụ ngwa ga weak point ka ị bịazie nye m goolu mbanụ. So anyị maka o si n'aka, osi ha n'aka, osi ha n'aka, o si anyị n'aka, ịghọtara. Mana na-ekwu otu nwere ike no, ebe ọ bụ na nna anyị amacha ihe, nna anyị ha ma eke mara afọ mara nkwọ mara ihe niile before ndị ọcha aba ya aba. Before English, Igbo dị as a language, Igbo dị as a language before English. So ọ bụ na ya enwe orie nwa afọ nwee nkwọ before ha enwezie English was abere English 1000. William the Conqueror from Orange, France, oya found England. So fire, water, all those things anyị nwechaburu ya before. All this symbol anyị nwere, this symbol of ani before ha enwe crescent, this moon and the star of Islam. anyị enwene na be anyị nwaanyị kwọ nwa n'aka a na-akpọ ya ani, the deity of ani. Ọkwa ya ọ bụ ya bụ the moon and star. Ka ihe bụ isi ani, ọ na-akpọ isi ala. Ọkwa ịsọ na-akpọ isi ala isu ya na bekee ya ka ha na-asụ na dia mosque. Ọ na-akpọ isi ala, ụmụsị gị nshala kenke bụ nshala ogwuo n'ikpere na-abụ na anọ kpọdo isi na isi ala ikpere ala. Ọ na-ekpere ala ihe ọ na-agwa ụlọ. Onwe mgbe ifuru okpodoro anya n'enu, okpodoro anya n'enu wee na-ekpe. O nwere mgbe ifuru onye na-ete isi anyị nebere anya n'enu, okpodoro isi na anị ka ọ nọ naanị. De chenjicha information anyị butere anyị virus na-akọrọ anyị tu ebe a. Ha niile na-eje ụka ha niile ọ bụ ancestors foundrụ ihe a na-akpọ venerate. Anyị nwere information anyị chọrọ anyị ga-eji arụ ọrụ, anyị agaghị agwa ya ụnụ. Onye nwe mara anyị agaghị ekwu ya maka ndị o nwere ndị ga-eme ikwu ya na ha eburu ya kpagharịba echi mebisie ya bife mara ihe na-eme anụbazie nwaanyị 20 na be anyị. Otu a ka ha si wee butere anyị nonsense ịkwacha ozu ire property gị. Ọ dị sentịrị ihe mmadụ amaghị eme, onye ha ekwu na ọmaghị eme ya bife mara ihe na-emekwa na onye nke ọzọ asị ịnụcha nwaanyị ire property. N'ala Igbo ịnụcha nwaanyị ire property, mmadụ ga-anwụbe mmadụ asị ya butere ya ozu anụ, butere ya ọrụ anụ, butere ọrụ efi, onye mmadụ nwụrụ be ya. Ihe ọdịnala bịara bụ ka ewepụ ihe a niile. Ọdịnala bụ ihe a na-akpọ the God of host, nke dị naanị, nke dị na be anyị. Obodo ọbụla nwere nke ha. O nwere ike mara ihe na-akọ ihe. Obodo ọbụla nwere God of host. Every land, even Yoruba na Hausa land enweghị the same God of host with our land, because anyanwụ nwere ebe o si apụta. Anyanwụ nwere ebe o si apụta, so ọ naghị esend the same energy at the same time. No, ọ na-esend different energy in different places at different moment. Ọ ya bụ anị aha na akasị gị ọdịnala. Ụnụ aghọta ebe na o nwere ike nwere ndị ụbụrụ ha erubeghị ebe ahụ. The inner carcass, you must be in harmony with inner carcass. Ọ naghị efe mmadụ ebe a. Ụmụ ya na-akpọ harmony ibi ọya ka na-asị gị nsọ anị. Anyị mechara ihe a niile ka ọ dịrị ụnụ na mma, dịrị onye ọbụla, dịrị onye ihu, dịrị onye azụ na mma. Ụnụ asị mba
nọ nke ọzọ ka arụ ụnụ mma. Once i were program of Apple ti na window ọ gaghị arụ ọrụ. I were Apple program ti na window ọ gaghị arụ ọrụ. Ọ na-arụ ọrụ mba, chọtara ya wee weta Apple CD tinye na window Vista or window HP whatever you call it, ọ gaghị arụ. Only one way ka esi enwe sayensị. Ị ga study kedu ihe mere okwute ji wee frizie. That is only way ị ga-ama ka ị ga-esi were cement. Ka ihe frizere okwute, all the same thing frizere okwute ga-efrize cement. Kedu ihe kọsụrụ snow? Kedu ihe mere snow ji wee kọsụọ? Only way ị ga-eji arụ ice na fridge. Ịmara ịstọdịa ihe mere ihe a snow ji wee daa, ịrụọ fridge ọ na-eju oyi. Everything with water. Ịgbanye AC ọ na-azụ na pipe, mmiri a na-apụ, o nwere mmiri dị ebe ahụ. Ma mmiri na-apụ dị ya. Wepụta ice debe ya na tebụl, hapụ ya ebe ahụ. Anwụcha omee ụtụọ bifo ịmara ihe na-emenụ, mmiri ahụ edipụ ya. Ife ozi ma ice ma mmiri enwezi nke ịfụ. Onye ọbụla awa ka ebe ọ nọ. Iweta iron now tinye na 270 or 200 something degree hot ọghọọ liquid ozugbo. So ihe niile a bụ ọ bụ na ịdịghị in harmony with the land, ọ gaghị enye gị the knowledge of the science. Never. Ị gaghị enwe the knowledge. Ihe ọ chọkwara gị mee because the cells, the organ in you o chenjigo. Ọ bụzi virus because if you tamper with atom, onye get different result. Do any scientist, once you tamper with atom, onye get different result. So human being bụ atom. Ụnụ ahụhụ ichekwa na ọjọọ ị na-eme ihe sọrọ, ị naghị eme ihe sọrọ gị. You must be in control of your brain. Ịdịghị in control of your brain nweghị na-eme. Somebody else na control ọ dị ka kọmputa gị, onye ọzọ na control o sendere gị virus ebe a, virus ejuo ya ha arụzi ọrụ. Kọmputa gị abụrụ nonsense. Ị na-akpa ya ka ọ na-akpa ihe ọzọ. Ọ dị uru surprise ka anyị si wee daa mba. Ọ dị uru surprise, ọ dịghị anyị surprise. Ọ dịghị m surprise, ama m ebe mmiri si ba na opi ụgbọgụrụ mebi ụnụ amarọ. Anyị nwere ihe niile na anya wichi ọdịnala abịago bụ na ọbịago, and before ụnụ amara ihe na-emenụ, ụnụ ebido rụba ọrụ na kọmpanị ụnụ amaghadị onye nwere. O nwere ike ọ bụrụ ndị ọdịnala nwere udo nnụ. Obodo ogo ama ma ọkụ a na-enwu, ịmaghị onye nyere gị ọkụ. Ọ dị sentin because iji Europe ị na-arụ ọrụ ịmaghị onye nwere. 90% of ndị Europe bụ ndị nkịtị. 90% of ndị Europe bụ ndị nkịtị. Also only few people nwe Europe, and Europe bụ bank. Europe bụ bank mmadụ nwe ya. Obodo ifuru na Europe mmadụ nwe ya, ọ bank onye ahụ ka ọ bụ. So very soon nsogbu adịghị, unu ga-eje ụkwụ njecha ụkwụ na bịa rụọ na kọmpanị ndị ọdịnala, ha kwụọ ụnụ ụgwọ. And ị ga-eme ihe ekwuru, ọkwa na emeghe ibi ebe ahụ ifolo the law of the company achụọ gị n'ọrụ. Because before nwee company ị ga-enwere consumer plan. So ọ bụrụ na ị chọrọ iwe consumer good and fine, i were consumer ị na-arụ ọrụ na nke ndị ọdịnala, nsogbu adịrọ, onwe ihe dị ya n'ime. Ihe anyị bịara bụ ndozi, anyị abịaghị mkposa. Anyị bịara ndozi, anyị bịara inyere ndị be anyị aka. So onye mara ihe ọ na-ekwu ya kwube, anyị bịara for ndozi, anyị bịara ịzọpụta ụnụ azọpụta. We came to save you. Because afụghị ihe na-eme na afụghị ihe na-eme, because mmadụ na-eje ụka onwe sentiment. Ihe abụghị about sentiment, ma not about sentiment. Ihe abụ about between life and death. Ị na-ana you are dying. Anyị decode go all the whole secret our ancestors debere. Onweghị ebe ọzọ because achọghị m ịkpọ ya afa ebe a because mkpọ ha na ya afa ndị ọcha ama ya. So achọghị m ịkpọ ya afa ka ha ghara ịma na anyị ejete, anyị amara n'ihe anyị na-eme, anyị amara na ihe ha mara ha na ịmarago ihe ha agharị gaja na garị. Enwere ihe mere ala Igbo nọmba 1 ịgba ha agbọghị datị na ị nwere ike ịnọ ebe ahụ kwuo, ị nwere ihe ị ga-eme ikwu ha anya accordance otu ahụ ga-esi wee mee ihe ọbụla esi ya mee ya omee ya, ihe ọbụla ị gwara ya mee ya omee ya. Ịgotago mana ụnụ bụ ụmụ ndị be anyị, ha ma onwe ihe ha na-asa ahụ n'afọ n'afọ, ha ghọtaghị ha na-akọ. Ọ na-achọ ịma ekwentị na Chukwu, ọ na-eje n'igwe, ọ na-eje ọkụ mmụọ rubbish. Ọkwa isi Chukwu ya strike mmadụ dead, Chukwu a strike ya dead, onye gburu onye ahụ. Ajụrụ m na ajụjụ onwe onye sara m ya. Ị na-ekpe ekpere si Chukwu strike ije ọsụtọ ọrụ against you, ị na-agụ Sam isi na Sam ị na-agụ, ị na-ejekwe n'ụlọ ụka, enwere ihe apịrị apị ebe ahụ, ma ịkpọrọ ya Jizọs ma ịkpọrọ onye ọsọ gị kpọọ ya. Once you go to altar wa na altar, ọ dị ma ihe altar mean, jee buru dictionary na n'ihe bụ altar. Ndị nwa bupụtara Bible, spells, language, spells, ibupụta spells, spelling ọ magic ka ọ bụ. Si na ọ bụkwa na ịkpọkwa isi anị n'ihe ọbụla apịrị apị, ihe dị ụta mekwe gị,
na nwanne nene anya welitegodi ihu gị anya negodo anya ebe ị nọ wee na-ekwu datin. Just look at your face before you kwuo datin ị na-ekwu. Ị na-agọrọ onwe gị ọfọ ọnwụ. Ị gọchara onwe gị ọfọ ọnwụ ịpụtazie isi na mmadụ mere gị. Can you imagine? Can you imagine? A sị na enu nwere ntị nwe anya, ana nwere ntị nwe anya. Ọnya ka eji asị na enu na ana ga-agbara m osiarị maka ha nwere ntị nwe anya. Mana ị marọ na ha ihe mere ị na-ahafụ spirit bụ na ọ na-agba too much speed. Iburu taya moto gị na if moto na-agba speed na afọ the wheel anya mba. Ị na-ahafụ the wheel. Oh, that's why ị na-ahafụ the spirit anya pump and play because their speed too much. Ị gaghị afụ ya. Ọ condense ye ọwụrụ mmadụ otu a ọ ya bụ mmadụ spirit condense spirit ahụ matter. That is matter, simple as that. Gogo matter in gogo ịfụ ya. So mgbe anyị ji ekwu ọdịnala anyị amatago ihe. Ọ bụ na Afrịka, ọ bụ na ndị Afrịka gbara ihe ndị ọdịnala mata nsogbu a na Afrịka. Ndị ọcha yọbazie ndị Afrịka nni. Ndị ọcha yọba ndị Afrịka nni ọ bụrụ na ha ama ihe anyị ma mana ịmago na ọ ga-afịa ya ahụ ịmago na ime gị na ekwentị onye anyị iberibe imekọ ihe ha ya abịa na agbaba anyị mgbe okpuru mebisibe ihe normal ha ga-abịa gbawa anyị mgbe okpuru mebisie ya. At the end of the day kedu onye na-eme onwe ya? Who is fooling who? Mmadụ ji onwe mmadụ na ọ onwe ka o ji. Onye ji mmadụ naanị ji onwe ya. Onye ọcha fụ a wizard ọkpọrọ ya nye perfect training ọ bara onye ọbụla uru ọ bara onye ihu bara onye azụ. Ke ndị Afrịka bụ onye ọdụma ihe pụta onye ọbụla buso ya agha. Virus na kọmputa ihe virus na-eme na virus ihe na-eme virus na-eme na kọmputa bụ datin. Ọnya bụ datin enyere gị spells ahụ ka ị nwee ike fight against the progress. Ka ị nwee ike fight for any progress ọ bụla bịa na your land because of the virus nọ gị n'isi. Imebie ya without knowing because o sighi gị n'aka. O sigwe gị n'aka ị na-ewe because ị dịghị capable of reasoning and then nwere ike n'ụwa ọzọ ịgbada atụ anụmanụ. Maka ọ mbọsị ị matara na anụmanụ bụ mmadụ mgbe ahụ mana itotogo na ya ọ bụrụ na ị mabeghị na anụmanụ bụ mmadụ itorubeghị so never develop enough to understand. Anụmanụ bụ mmadụ na-anaghị eche uche. Ọ bụrụ na imezie reincarnate the spirit adịghị capable of in a human form or descend to lower animal. Ọ ya bụ nkịta na obuso na ihe na-afụgasị na atụrụ na ewu. Ọwụ person na-anaghị eche uche eche ote ebunyere ụlọ akwụkwọ na eburu na-akpagharị next life ịghọ anụ ndị mmadụ a na-eri gị eri ejiri gị achụ àjà ihe i mere onwe gị. Mana ị na-arị arị spirit na na-eme ọgwọ ntị ị naghị eme ọfụma spirit egbuo gị mega abandon because spirit achọghị ịba na lower level. Spirit nwere mission. O nwere mission. Ọ bụrụ na complete that mission ogbu ọ ya mere mmadụ ka nke ọwa and ị nwere ike ị na-enye nsogbu dị stressful na young age. Ọ pịagbuo gị ọ pịarị gị ofu ihe move from here ọ chọghị ịma ịghọtago. Ọ bụrụ na ị nwere ike ịkpọrọ ya det mana nyanwa akpọghị ya det. Ọ na-eje onwe ebe ọ na-eje mmadụ bara taizi anaghị agba ọsọ ọsị taizi kwụsị ebe a taizi akwụsị ọ pụtara taizi chọọ taizi ọzọ move. Ọ ihe spirit na-eme mana for you all that because the body rubbish ọ baghị uru. Kedu ka Chukwu ya esi atacha afọ nnọọ ke mmadụ because ọ mmadụ nwere highest knowledge Chukwu nwere. Ọ mmadụ ịpụtazie ihe soro anụmanụ na-emegeri ka ndị lower level. Olu eche ịpụta I'm a black man, I'm black this, I'm black, I'm black, I'm proud of what? Gịnị ka ị na-emepụta ọfụma? Chukwu kere ka ike. God created you to create. Ọ ya ka o ji akpọ gị star. Onwe ya ka a ga-esi ekecha ụwa without three things: sun, moon and star. Ọ ya bụ trinity. Ọ ya bụ ite igwe. The earth bụ the round ball unu ji esi nri n'ime ya. Ọ ebe ahụ ka a na-esi kwọtọkwọtọ ofe egwusi na ofe ọgbọnọ nkwọtọ n'ime ya. Ebe ahụ ka ọ na-eme n'ime ite ahụ ka ọ na-eme n'ime ite ọ na ndebe anyị asị mba na ọ bụ megheri kara anyị mma. Megheri bedụ nsogbu adịrọ onweghị onye bere ịkpọ mmadụ iyi mana e nwere languages ndị ọcha na-eyuzu. Ị na-eme otu a asị ọbụ ihe aka ọpụta. The definition of iberibe bụ stupid. Onweghị onye kpọrọ mmadụ iyi. Ọ bụ definition of onye na-eme iberibe. Ị nwere ike education condition to program for education for profession. Simple as ABCD. Ọzọkwa gị nwee PhD 500 is for profession. Unless you nwere mission, unless you are in a mission, because as long as life, air, oxygen still exists in this planet Earth, there will be life. And as long as there will be life, there will be spirit. As long as there will be spirit, as long as they not go here already,
there will be your offspring here. So kedu condition ha ga-anọ? Ndị ọcha na-eburu buusu na ambulance, ndị ojii na-achị ọchị. Ha ọ bụ buusu, but ịma ha ọ bụ nkịta, you don't know. Ifụrụ ha na-emebe ọfụma, they are doing well. Only few ma ihe a na-akọ, ha nwa keep that vibration, then keep the vibration. But your own no, you generate as much as negative you nwere ike generate, you go ahead. Because hard man, for you hard man o negativity. For you to be a hard man is negativity. No, to be a hard man is elevate your knowledge to higher level. Physical is nothing. Enwe physical enwe ọ dị ka moto. Ọ bụrụ na start his motor ignition n'anya ya, ọ gaghị anya onwe, motor does not drive itself. E were go remote, as long as na remote ọ mmadụ ga-apịkwa the remote. Remote agaghị apịa onwe. So ọ kara anyị mma na iji nọ nwayọ cool down. Ịghọtago? Nọrọ nwayọ, nọjụọ arụ. Ka ihe unu chọrọ, ndị nkịtị, onye ọbụla bụ onye nkịtị bụ onye nkịtị. Wait, as time goes, just maintain your level. Try ya to know. Ọ bụ ihe the spirit, the soul chọrọ. Try to know. The information will come. Ịghọtago? You will receive it because Chukwu nyere onye ọbụla onyinye, mana mara na enwere aka, nwee okwu, nwee isi. Everything nwere aka ọrịa na ọ na-arụ n'ụwa. So brain different. Inside computer enwere different parts na computer. Ihe o mean bụ na enwere different companies ga-provide one computer. Ihe company rụrụ computer nwere ike arụcha 20 different companies. Ndị a na-arụ plastic, ndị a na-arụ chip, ndị a na-arụ nka, ndị a na-arụ memory, ndị at the end of the day the master ga-abịazi couple ya ọ bụrụ computer. Otu aka the body dị. Ị na-eche nka anyị bịazi kpọkọta dị ụbụrụ ọnụ ọghọ ihe ọzọ, ọghọ ezigbo ihe. Mana ọ bụrụ na enweghị nke dị mma, nsogbu adịghị, bụrụ onye nkịtị, mana at least you stay focused. Ụwa bụ ọlịlị. Ọkwa nwere ndị tiri egwu n'ala Igbo si anyị bịara abịa n'elu ụwa anyị na-emi ọgbọ nke anyị ife anyị bịara n'elu ụwa ọkọwa ya nọ. Ụwa bụ onye lụrụ nke ya na ọhịa ka ị bịara. Ị zụrụ gịnị ka ị bịara? Ị bịara ahịa negharịcha anya na ịwụ ndị ọcha na-eme ha je na supermarket, ha je kpagharịcha na enweghị ya bịara mee. Mbanụ, mụta ihe. Facebook ijegoro data, mebisie data for nothing sake, na-akụgheri mebisie data. Ọ bụrụ na enweghị Facebook, ihe ọ dị anyị na-achọ ka anyị ga-esi eme ka ị ka people ga-esi amara ihe. How do they know? Because ị nwere ike echi na ị gaa n'Igbo land chọọ ka ime ihe a, ndị na-eje ụka chekọmedara ịchụ aja, ha atụtụrụ oge tiwuo si n'igwe agba osu. So inwe company ị ga-enwerịrị ihe a na-akpọ consumer plan. Before you be a progressive society, you must change the brain of the ndị nọ na society ahụ. Because the brain anyị nwere now, the brain anyị nwekwa ebe eji eje. This brain is going nowhere. Enwe ihe eji eme pump and play. Your brain is good for nothing. Ọsọ isi iri nri ka ọ dị mma, orie nri oche ka esi ara nwaanyị kutu asa nụọ nwaanyị nke izi, nụọ nke ịbụọ, nụọ nke ịtọ, ọgwụgo nothing. Onwe ihe ịma ka esi arụ fon, ịma ihe mekiri fon, ịma ihe mekiri kọmputa, ịma ihe mekiri moto. No, ịma dị even ordinary rainfall, ịma ka ihe na-eme mmiri ji ezo. Because as long as you believe na mmadụ ga-anwụ jee n'igwe, that means you may understand anything. If you believe that somebody will die and go to heaven, that means you got ihe a na-akọ. And the many people, our people, some of them believe that thing. So if you believe so, that means you got ihe a na-akọ. Pump and play. Ọ bụghị an insult, is simple truth. But because before you rụọ telephone, ị ga-ama fundamental energy, vibration, matter, atom, you know all those things. Ndị be anyị ọma ya mba, mmadụ atụzinara onwe ya asị. This is simple truth. Light is as easy as ABCD. Generate electricity is as easy as ABCD. Train is ordinary metal. So iron bụ train, so iron ọgwụna. Train bụ iron from A to Z with a little gadget, the electronics ọgwụgwọ. Train na-agba. Anyị enwebeghị dị ọkụ, anyị enweghị mmiri ọṅụṅụ, ordinary water to drink. Anyị ka na-eme anyị nụcha nwaanyị, ndị ọcha na-eme even ịnụ ọnwụ onye ọcha onye ga-ego ibupụrụ njọ ahịa. Ịnụ ọnwụ onye ọcha mpa ya enyekwa oge ego na ibupụrụ njọ ahịa. Nke anyị bụ a ga-asị gị weta efi gbara abụba, weta ijiji gbara afụ ọnụ, weta nka. Ị na-asị m na ihe abụ culture, because we know our ancestors, we know who they are, we have the information, because the ancestors are we, and we are the ancestors. All transition is a transition.
na onye ebe onye si wee bịa, ọ bụrụ na ife iche maka ọnwụ, think about birth. Before you think about death, think about birth. All birth will the problem, ọ bụghị the death. Ọmụmụ bụ the problem, because ihe ọbụla a mụrụ amụ ga-anwụ anwụ. Ebe ka ị na-eje, ebe ka ị nọ before amụọ gị, ebe ahụ ka ị ga-ejekwa, you go back to the source, to the God himself. Go back to God where he came from. Ọkwa isi na Chukwudi, you believe in God, so why did you fear death? If you believe in God, why did you fear death? Kwụba aka gị ọtọ, then fear go away. Kwụba aka gị ọtọ, fear. Ọ bụghị na iwu bụ na ị ga-adị 100% right. No. Just ihe ịba na ọ dị mma emene ya, ihe mana ọ dịghị mma emene ya, ọgwụ na ihe obi gị gwara gị na ihe adịghị mma. That is ihe Chukwu gwara gị na ọ dịghị mma, because God is within you. O kwuru na Bible, kwue na Quran, kwue na Buddha, kwue na Hindu, kwue na omenani, kwue everywhere. Na ọ bụ onye aka kwụ ọtọ, na ọ bụ ihe a chọrọ n'ụwa. Ọ ya bụ harmony, to be in harmony with nature. Ịmara ihe na-adịghị mma emene ya, ọgwụgo. So onweghị ihe na-atụrụ egwu ọnwụ ya egbu gị, ma ịtụrụ egwu ma ịtụ ha egwu, you must die. You must die. Ịnwụhụ na nwata, ịnwụọ n'okenye, ị ga-anwụ anwụ. So ma ịtụrụ ụjọ ma ịtụghị ụjọ, ma ibere akwa ma ibe ha akwa, o you must die. Ọ ka esi eme ya n'ụwa, ka esi eme ya n'eluigwe. Ndị abịa were ọjị anyị, were palm wine anyị, mmanya tombo anyị, ikiti mmanya iti, je wetara anyị red wine ndị British, ndị Roma ya na-akpọ ya red wine, stay close to me, aṅụcha ọ na-egbu ara tigari. Wetara anyị werezie ka ejizi agọzi ọfọ n'ụlọ ụka. Kedu mgbe si ndị agọbara ọfọ? Kedu nwere ihe ahụ nwoke a na-ekwu ebe ahụ, nwere ihe ọ dị ka nwere ike ime? Ọkwa the best church ndị ọcha nwere, ọkwa Catholic, the best among equals. I respect, I salute. Maka ya bụ ha anụkọ abụghị achụpụ agadi. Mana nke m dịrị m afa ndị Igbo, nke m dịrị m mgbe ndebe anyị, mgbe ọdịnanị na-abịa, mgbe ọdịnanị bido ọrụ n'Igbo land, unu ga-afụ the changes. Ụmụ ihe unu na-akpọ culture, onwe ihe ọ bụ, that is nonsense. Ya ala adịghị mma, uru ndị nze, ọwụ uru ndị nze. Some people are benefiting from it. Ọ bụ benefit, onweghị, ọ bụ culture. I just mee ya attach una, because you know about your past na you don't know. That's why you were after that as your culture. So ndị na-egbu ọkụkọ n'iro, because na nna ha kụziere ha ka esi eme, ọ mụrụ ya amụ. Ọ bụrụ na ị mụghị ya amụ, ịma na o nwere ihe a na-ewepụ n'anụ bifo eribe ya. Enwe ihe a na-ewepụ n'anụ bifo eribe ya. Ebe a na-eme ihe bụ ebe anyị gbara ịnọ, mmadụ ga-apụta n'ụzọ dobe ihe. Ọ bụrụ na anyị agbaghị ịnọ, kedu ihe a na-eme ebe ahụ? Eke, Orie, Afọ, Nkwọ, a na-achụ aja ebe ụzọ na-agbaghị ịnọ. Gwadụ m biko, ka ihe mere, ka ị chọrọ ime achieve every vibration, electrical, magnetic energy, o nwere target. Kedu ihe bụ your target? Anyị ma ka esi eme ihe a niile, we know how to do them. Anyị ma ka esi eme ya. So kedu ihe bụ your target? Kedu ihe i kwuru bifo i were ndụ ahụ i were? Kedu ihe i kwuru bifo i wepụ ndụ ahụ? Ọ ndụ ka i wepụrụ, mana ị marọ oluzie echi ịma ha na everything nwere vengeance. Don't you know? Because riche na-ewu na onweghị vengeance. O nwere vengeance, my brother. Everything living thing nwere vengeance. So ị kwesịrị ịma ka esi egbu bifo igbuo ya. Aka na-egwu ọkọ Sunday amapụ isi chaka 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 chaka, na anyị ga-egbu ewu taa, anyị ga-egbu ewu taa, chaka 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 chaka. Ka okeke jere amị ka ebe utu ya. Ka okeke jere amị ka ebe utu ya. Mụ na ga na-anyụ, ọ na-anyụ n'anya anya. At least ana m maintain, ana m atry my best to maintain. Ịfụ na ọka ha ara m njọ, ọ dịghị ọrụ m njọ, at least ana m amụta, na-agụ akwụkwọ, na-achọ ka m mụta. Mana ị ga-edebe ebe ahụ nyere otubo gị, ọ ya bụ the fundamentals, and ebe ahụ bụ number 1 n'ụwa ya +1. Nowhere else onye ọcha ọbụla ma ya. Ọ bụ that land bụ the land of the rising sun, ebe ndị Egypt na-eme akpa ekpere anedo anya. Ọ ebe ahụ a na-akpọ isi ala, ebe ahụ ka isi ala bidoro. Ebe a na-akpọ isi ala bụ na ndị Igbo ka o bidoro. Ọ bụghị ihe a na-eme taa, a na-eji egbusisi ụmụ mmadụ. Ikpere ala ndị ọcha na-ekwe na Katọlik, a na-eme Angelus, ma mgbe a na-eme emam nke a na-akpọ ya, nke a na-eme na mgbede benediction ka ọgịnị, ọ na-asị isi ala, ikpere ala, ikpere ala, ikpere ala. Ọ ikpere ka a na-egwu na, ọ bụghị ikpere ala. Ikpere ala, ikpere ala. Aje were wepụzie nwaanyị kọ nwa, were moon and star still mean the same thing, mother and child.
ndị katọlik buru nke sọnụ na-agba ọkwa anyanwụ eke kere ụwa eke ka ewere ya so blessed sacrament eburu na-agba ndị be anyị eburu na-agbagharị nke ọ bụla ebutere nye ha virus iwere ha na iOS which is the apple ti na window nwanne ọ gaghị arụ ọrụ ihe itiri wu negativity opposite igwe nsogbu nwee ụgba adịgo ọ dịgoro anyị na ife ụka anyị na-agherizi agheri jebe adịghị mma ị ga-afụ onye si ya bụ politishan na ala Igbo okoko osi ya bụ lọya okoko onye nkịtị lọya okoko onye nkịtị enweghị anyị dị mma ya nothing. Ordinary institution, ordinary Igbo institution we cannot create. A na-ekwu okwu politics. Ordinary society, protect your society. Protection, protect your mother, your father, your child. You cannot. And you want to be in harmony with nature. You want to progress. Each of you progress. You cannot protect ordinary society. Ordinary society that gave birth to you, your land. You can't help protecting, but you want to go to heaven and live forever with imaginary sky god. You got to go because you don't understand. Agbara eje America eruo die arụ ụlọ n'ime ọhịa si ọ bụ Igbo land, Igbo villages echie echichi ebe ahụ People's Club nke eme nka na America ebe arụziri arụzi village enwere ike 20 years ọ nabeghị ụmụaka na-achị ya ọchị na America. Look at papa, the same thing in England, the same thing in Europe. Ihe anyị ji wee kpọọ ya ọdịnala bụ na onye ọbụla mmụọ aha nọ n'ime ya n'ụha n'ọdịnala ọ mana ndị abụghị ndị akụkọ na ama ihe a na-akọ maka ọdịnala nwere ihe o miniri nwere ike na amara agwara bụ na filosofi ụmụrụ na afọ ya asị ndị Plato, Socrates na no philosophy bụ inner cause the vibration, the electromagnetic energy. Oya bụ the ani asụsụ, the metaphor, the perceptions. Oya bụ asụsụ a na-asụ so akpọ ha ani onye ọbụla ma ihe a na-akọnụ ha ani ya ọbata. Ọ bụghị onye ọbụla ka anyị ga-akpọrọ, ọ bụghị onye anyị kpọrọ asị, mana ọ bụghị na onye ọbụla ga-eme ya mba. O nwere ndị ga-abụ kwa ndị Igbo si na enwere ndị ga-eso nwee ndị ga na-eso mmadụ n'azụ, nwee ndị ga-ebu ụzọ. Ọkwa ihe kwuru, ọkwa ihe m chọrọ ka anyị ụnụ dị mma, so adịghị anyị ga-adị mma as long as naanị na onye nwaba afọ ya anị ọdịnanị gave birth to omenanị. Ọ bụrụ na ị mara ọmara, so ọdịnanị philosophy anyị ga-ewepụ ụmụ ụdọs nonsense ya. Ịchụ aja n'iro no, ime ha anya ya iwu ejide gị. Ọ ga-awụ nsọ anị, ime ha anya ọ nsọ anị. Ịchị ịnụ nwaanyị normally onweghịzi ihe ọzọ needed from you na-abụghị ọjị na mkpụrụ ego one ma one. Ọgwaja ya ego ahụ kwara ọ na-eresi gị eresi o ọkwa na ị ga-ayọ ya biko, ị ga-anyekwa onye nwe nwa biko ka ọ bụrụ na ọ gift ka ị nyere ya. Ọkwa nke ile nwa gị, ị na-ele nwa gị ele, ịmụkwa ihe razi ile mmadụ, ị na-ele nwa gị n'ohu lesie nwoke everyday na-etinye ọmacha ya agbụ otibe ya ihe isi ịkpọrọ nwa gị nwoke maka ego because of money. Ịhụ na this man dị 100 years i were nwa gị kpọnye ya maka ego. O nwere ego, o bụ m nnukwu moto bịa, isi m na ihe ga-agara gị ọfụma. Ifu na anyị emerụgo ala, nwa gị ga-apụ nnọọ buru ego ebe niile o si bịabeghị. Iju ọdịdị ya nnọọ ka njikwa nwa m ego nke a bukwere na ibu osi agha ka a bụzie na ọ sịara gị asị, ya sịara gị asị nnọọ at least wụrụ Pontius Pilate na imechara je kwụọ aka gị kwụpụ njọ na ihe ọ bụla onye metara were isi eburu. Mba, ọnwa ma imeela ọkwa ife anyị arụọ na mpaghara ụlọ Okeke arụọ achịkwa mgbe hapụziri m mbanụ nwa m ji eme ọnụ bịa na moto nke agba nke m wee bunye m nka nwe mekwa Chineke ebe o si weta n'okwu ndị akpọwa mmadụ n'igwe akpịrị agụgo m ji aza igwe anaghị m azazo. Onye akpọzikwara m nkịta biko m zuo ike, onye akpọzina m. So ihe a na-akọwa ihe ọdịnala bịara ime bụ mkpochapụ, ọ bịara ikpochapụ ihe ọjọọ. Anyị bịara nzacha ihe anyị enweghị ike ime anything import. Mbọsị ọbụla anyị mebere impọtụ, ndị ọdịnala mebere impọtụ, mbọsị ọbụla m kwuru okwu unu egezina m ntị na anị anyị bụ anị Igbo. Anị aha anyị ga-agwa unu na ihe debe a mmanụ aṅụ. Anyị need hikrudo oyi ha jide onwe ha ji eme. Anyị chọọ anyị egoro wee rụọ ihe anyị chọrọ ịrụ. Anyị egoro ndị nwere na anyị egoro heresi anyị goro. Mana ihe anyị chọrọ bụ ka unu mụọ ụmụazị, ka ụmụazị unu baa uru, maka ọ bara unu ọ bara anyị.
ọ baara ụnụ, ọ baara anyị niile bụ ofu ihe. Anyị ma ebe anyị si pụta ụwa, mara ndị nna nna anyị, mara ebe anyị na-eje, mana ọ bụghị onye ọbụla ga-ama ihe. Chukwu ekego ụwa ka ihe ọ ga-abụ. Ịmara akara aka gị ịnọdụ ọfụma, ị nidịghị ịkpata ego. Ego bụ ego, is an emotion, is a sentiment. Ọ bụghị, onweghị ihe eji eme, onwe ihe eji eme. Ị nwere ike iri nri, afọ gị bụ nri ka o nidiri, your stomach need only food. Ọ bụrụ na ị kpataghị ego ị ga-erinwu nri n'afọ. So ebe afọ gị bụ nri ka o nidiri too much money, but because of ị nwere ego, ị chọrọ ịdị pride, you want to be pride, that's why you need the money. Because yes, apart from pride, ị nwere ihe ị nidiri ego for? No. Unless ị nwere action, ị nwere ambition like us na otu anyị nwere ambition, anyị chọrọ ego anyị ga-eji wee mee ya, anyị achọba dị ego. Yes, mana ọ bụrụ na ọ bụghị ịbụ onye nkịtị, ihe nidiri wee iri nri. Ọ ka mma na mmadụ bụ onye nkịtị sef, because nke a nọ na ọ na-awa m isi, ọ na-awa m ezigbote isi. Everyday ana m eche mmadụ enweghị ike ịlahụzi ezigbo ụra, mgbe onye n'abalị na-agwa ụra, manya aka na-amụ sef. Nwere ike nwaanyị ịtọ ka iji ma ọ bụọ, iri onye nke iri onye nka, ị ka na-eche nke ịtọ. Mana anyị nwa na onwe anyị mba, nwere ike everyday achọ echiche ka ihe a ga-eme, how do we do this thing, how do we do that. A na-eche som ga-anọkwa be ha chere mmadụ bịara ebe igwu, anyị abịaghị ebe igwu egwu nwanne. Ịmakwa ihe ọ bụrụ na ịma ancient Igbo before ndị ọjọọ abịa mebisie ya, ihere nwere ike commit go suicide since. Ọ bụrụ na ịma your ancestors by now ị nwere ike commit go suicide, ị ga-asị what happened. Kedu ihe mere? Kedu ihe mere? Nna nna anyị ha fucked up, they fucked up big time. Fourth generation ka ọ bụ ụlọ fourth generation, only 4, they fucked up big time. Ndị a jere China agwọ ọha ịba, eje Japan agwọ ọha ịba, abịaba ya were mmanya ọkụ nye ya aṅụ mmanya sens jewara. Kọrọ akụkọ drobish na ebe anyị nọ taa. Mana ọ ka mma otu ahụ, maka ọ bụrụ na ọ bụghị ya, anyị anya ha amụta ihe. Agbụsị gboo otele ọ mụrụ akọ, agbụsị gboo otele ọ mụrụ akọ. Otu o mere anyị na ọ gaghị emezi anyị ọzọ, ọ gaghị emezi anyị ọzọ. O mere anyị bụ na omega, ọ gaghị emezi anyị ọzọ. So ọ ka jiri uru unu gụọ eze ụnụ ọnụ, hapụ na ejighị ebuka ibe anyị nso okwu. Amamihe enwere nke ị nwere wepụta, onye ọbụla akwanyere gị ugwu. Mana ịgbara aka na-achụ ihe na-ata arụ, nwanne okoko ka ịbụ. Ịgbara aka na-achụ ihe na-ata arụ, okoko ka ịbụ. Onye ọbụla mana igbo okoko, hapụ okwu abụrụ nri, okwu abụrụ nri. So ihe nwanne, ihe ọbụla a ga-eme eme, ihe a na-ezi ozi ọma na ihe a na-ezi ebe a ozi ọma, mgbe ọrụ ga-ebido sef ọsọ ma ọsọ ndị nọ n'ime ọdịnala ga-ama na ọrụ ebidogo. Enwere ike ịnọkọtazi ịnọkọta na afụziche njin na abịa vileji na-asị ka ihe na-emezikwa n'ebe a, amazikwa na vileji ya. Ị nwere ike nọ Legọs, ịbatazie vileji ụnụ isi hei anazikwa m ana Legọs igwu izie. Ịghọta ihe a bụ n'ụwa ka anọ. Ị gaghị agwa onye gịnị a na-agba bọọlụ ka esi enye gị goolu, ịbịa onye gị goolu o merie ego buru kọpụ, na anaghị ekwu otu ahụ ekwu. Ọmụ nke ị nwere ike onwe ndị na-njeche nọ ya wụla ndụ, nke ahụ abụghọ ndụ. Enwe ebe ị na-eje nwanne, ijebe ebe ị na-eje, iru ebe ị na-eje, imechi ihe ị na-eme naba, onwe nobody cares. Ụwa bụ afịa. So onye ọbụla sị na mmadụ na-eme ya, ọma ha ihe ọ na-akụ, ọgwụ a na-eme ihe ọbụla. Any error in this life nwere repercussion, o nwere consequence, o nwere consequence. E nwere ọtụtụ ihe anyị mana agaghị m ekwu ya n'iro, maka ọ dịghị mma mmadụ ije na juchie nsi ụzọ ebe o si aga. Ọ dịghị mma, ọ dịghị mma mmadụ ibe na-akọta onwe ya n'ebe ndị ọzọ nọ. So o nwere ihe anyị agaghị ekwu ebe a, mana hapụnụ ụbọchị ka jadịba. Ọ ka mma na anyị kwetere na ya adaga iberibe. Anyị dara iberibe, iberibe ga-eme anyị mara ihe. Ịghọtago? Iberibe anyị dara na o mere anyị, maka ọ bụ na ọ bụghị iberibe anyị dara, anyị kaghara ịma ihe anyị. Ma ọ bụ na a mụrụ anyị na-eri ka ndị white, anyị akaghara ịma ihe anyị ma data. Mana a mụrụ anyị afụ na anyị dara iberibe, anyị chọwazie kedu ka ndị a si wee nọdụ ọfụma, ya nọghị ọfụma. No, ka anyị ga-amara ihe mere ebe ahụ. Onye mere anyị ji wee pụta marakwana ihe anyị amarago ya, anyị amarago ya. Mana anyị na-achọzi ka ndị be anyị mara the normal one, level 1 minimum. Ọ bụ ihe a na-ekwu. Hapụ na ihe ahụ akpọrọ culture taa n'ala Igbo, onye so kwụsị ya. Ihe na-ekwu bụ were na iru ngwa eze ụlọ ọnụ, ọ bụghị ezigbo ya. Maka nwoke ma ndị chọọchị amamihe akpọrọ ya, ndị otu mmeri o, ma ndị union, ma ndị mitin, onye ọbụla mmadụ nwụrụ be ya, iruo ebe ahụ were ire gị
wee si onye ya weta anụ weta malt weta stout a na-ejide gị ị na-aga n'ihu ịnọ na vileji na-ezuzugharị ịfụ ya ịma na ọdatịn ị na-eme mere gị naghị aga n'ihu ị naghị afụ ya ikpuru isi ntị ochiri gị ịma ha na ọdatịn mere gị ji were kọndishọn ịnọ imerụọla ala ka mmadụ nwụrụ ịmakwa ihe nwụrụ mmadụ nwụrụ ịmakwa ihe ọ bụ isi ya wetara gị ọrụ anụ wetara gị ụkwụ ewu wetara gị nka ihe ata mmadụ ga-anụ nwaanyị mpa mmadụ wee sị onye ya weta nyara ihe niile ọ nwere maka oge eji ya kpọọ ya nwa ya ọrụchazie nwaanyị echi ọ daa ijezie nwa gị bịa gị be gị bịa iri nri ịjụọ ya ka ihe ọbara ime ọsị gị mpịa bara iri nri ịjụọ ya ma nwoke ahụ enye nwunye nri ka eke ọ ga-esi enye nwunye nri ebe ọ bụ na nakọrọ ego yi na ọ nwere kpọọ ya nwa gị ị kwesịrị ikene ya ekene ị kwesịrị ikene nwoke kpọrọ nwa gị ekene nyekwu onwe nke iji nye ọ kpọpụrụ gị nje ahịa isi arekọ ihe niile ọ nwere bute ọnya ji anyị arụ ka ọ bụ arụ anyị na-eme arụ iwe afụ na ihe abụ anị gị ịmakwa ihe bụ anị ije zọrọ anị mmadụ maka ịfụ na di ya nwụọna anaghị akpa ekuchi mmadụ na ala Igbo hapụ ihe ahụ ihe a bụ arụrụ ana ka ọ bụ ọ sị na a na-ekuchi mmadụ nwụọ ekuchie nwunye ị na-ayị bụ dị man enwere ike sị gburu gị gburu ya enwere ike ọ bụrụ gị gburu dị man ị na-ayị nwunye nwanne gị nwoke ịma na-arụ n'ala Igbo ịma ha na-arụ ka ọ bụ ije bụrụ nwunye nwanne gị nwoke isana n'ala Igbo ọnwa ekuchie nwunye ekuchie mie nwunye nwanne m nwoke nwoke o ruoro ịna nke igburu nwoke a na ka i bụrụ nwunye ọ bụ ya ọnyanwa ọ ga igburu ya ka i buru kuchie ribe ọnyanwa normal ọ bụrụ na ọ bụghị ya kedu ihe na-achọ na otele nwunye nwanne gị nwoke kedu ihe na-achọ na otele nwunye nwanne gị nwoke ọ bụrụ na ọ bụghị gị gburu ya nna nna anyị ka debere anyị ihe ndị ọjọọ nọkwa mgbe mbụ ha nọ ndị si mba ofesi abịa ndị ọjọọ wee ree nwanne ha soro ndị ọcha ọnya bụ ihe anyị nọ ata ahụfụ ata onye gburu onye aka ya dị ọcha anakwa ha afụ ihe ọma o onye gburu onye aka ya dị ọcha ma afọzikwe na ana Igbo ana dị nsọ ana nsọ ọ bụghị Holland bụ ana nsọ ana Igbo bụ ana nsọ onye gburu onye aka ya dị ọcha na ana Igbo anaghị afụ ihe ọma olesi ma o jekweje venerate the god of ani olesi ma o jee kwụọ aka ka Pontius Pilate kwụọ aka ihe ọma agaba ịkpata ego abụghị ihe ọma ịkpata ego ị nwere ike inwe the money but you have sorrow i nwee money no peace of mind nwere ike ịfụ ya ka ọ na-aga obukpọsị ya butọsị ya ichere mmadụ na-aga mmanụ okpokoro na-aga okpokoro maka na a sị na miro ihu mask ọ mmọnwụ ihu mmọnwụ iwe ha na-eme na Facebook asị sefi pịụ o nwere ike ọ na-ebe akwa sinsimonio o wepụta sefti achịa sefi tii ọ dịka otu ahụ ka happiness si egbu ya ka mmanya asị onye a bụ onye ụbịam bugoro egbu ọ Facebook ọsị sefi obi aṅụrị akpagbuo ya ọbịa ka obi aṅụrị si wepụta ụwa onye ahụ wuru ka a gbara hapụ akụkọ okwu abụrụ nri so ndị Igbo a sị m unu nwebe obi aṅụrị onye ọbụla ma ihe ọdịnala ya pụtara eziokwu ọ bụ na Igbo onye Igbo ọ bụ na ọmụnwa in fact obi aṅụrị egbugo m ihe mere obi aṅụrị nke m ji wee nwee limit bụ na achọrọ m ka ihe a na-ekwu ka emezuo ya emezuo onye mere o ji eche m uche ka e nwee ike imezuo mana anyị a na-akpakọtago onwe anyị ọnụ na-atụ alụ ka a ga-esi wee mee mana unu nwa na onwe unu kwesịrị na-enwe obi aṅụrị maka onye asị ya na nwatakịrị asị ya na fada Krismas na-abịa iwetara ya ihe oriri o ya na every ajụ mmanya mma kemgbe fada Krismas na-abịa mma kemgbe fada Krismas yes ọhịa m kwesịrị na-eme na kemgbe ọdịnala ga-ebido ka a kwụsị nọnsensị a na-eme na be anyị onye dibịa ma arụ ọrụ emepere ya ụlọ ọgwụ were efere kụwara akụwa tụfuo were akwa mere ndọka gafuo yiri ezigbo akwa ndị Igbo o yiri ezigbo akwa ndị Igbo ndị akwa eji mara ndị Igbo ndị ọdịnala ndị mmemme ndị echichi ọkwa ha nke ndị chifu mana onye dibịa bụ onye dibịa bụ ezigbo mgbọrọgwụ ezigbo ote mgbọrọgwụ ka ọ bụ ọkwa ha dibịa nke na-eji mmadụ agwọ ọgwụ eji eme avenji no ezigbo dibịa na-akpata mgbọrọgwụ emepere ụlọ ọgwụ na-agwọ ndị mmadụ ọdịnala kwadobe onwe ya ọfụma ka anyị chọrọ onye ọya ebe ọ bụla isi bịa
na ala Igbo ọjizi ebe igwe ọya mara ha ebe ọ bụla ị nọ n'ụwa asị na enwe ihe na-eme gị jee n'ala Igbo ije ebe ahụ nachiyata azụ ifuru anyị nwee one single airport mara mma n'ala Igbo Air France erutu ebe ahụ hapụkwa story Air France we go there ọka ma ọ daa Lagos osi Lagos fedie jebe ebe ahụ airport dị mma onweghị ihe ọma na anya gbara akwụkwọ ihe ọma na anya gbara ị gaghị asị na agaghị eme nwunye jee na Meduguri enwere ụzọ turu ruo na Sambisa Forest to Sambisa Forest there is road igwu Hausa niile nwere international airport so who is fooling who onye bụ onye iberibe ebe a Mbakwe ruru airport Owerri wute ego ya ndị anara ego ha tie ụmụ ha na best school in America the worst thing bụ na nwa ya gụchaa akwụkwọ n'ọdịdị ọ naghị abata dị ọ dị ihe gọvanọ zụrụ nwa ha n'ala bekee enwere nke batara mee innovation n'ala Igbo enwere no single one came so ọ lose ka ị gbara iji ekpara ndị ọcha ego isendịrị nwa ga spend ego n'ụlọ spend ego akwụkwọ mechaa ihe niile rụbara ndị Amerịka ọrụ who is faithful there onye bụ onye iberibe a na-agụ na ndị be anya thinking faculty ha enwe ha ọ dịghị ka akpọrọ ha ihe akọ na uche na-enwere ike na next life ha reincarnate ya to nkịta maọbụ ewu a na-egbu ha na-eri ihe ha mere onwe ha aka onye wetara ndị Igbo ọ dị adị ihe niile dị n'ala Igbo aka onye wetara mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọ mkpụrụ onye kụrụ ka ọ ga mkpụrụ ọbụla ị kụrụ n'ụwa nwanne ka ị ga-aghọ nweghị onweghị ihe n'ụwa abụọ ekee n'ụwa ka ihe ọ ga-abụ ma ị chọrọ ma ị chọọ ma mmadụ niile nwụcha today the life goes on onweghị ihe Chukwu enidi gị kama even ọ bụrụ na ndị mmadụ na-eme ihe o wepụ mmadụ sef mezie anịmal ka anịmal mara ihe karịa anyị ọkwa Chukwu na-eme Chukwu na-eke nwe ọbụghị hapụ ya na-akọ ndị a na-edisive mmadụ ọnọgị ichi human being nwere that God in you imesie up Chukwu apụọ from you then you die ụkpụrụ ahụ anọdị Chukwu apụọ from and ọpụ ha na the spirit pụ ha na you ọwa ọnwụ ahụ ka a na-akpọ ya is dead alabe ndị ọcha si ọ bụ dead anyị si ọ bụ ọnwụọ na onye anwụgo so ọka mma kịta chika dị ka anyị ji n'ọnwa ya kwanyere onwe anyị ugwu kpọkọtaba na onwe anyị ọnụ ndị nọ vileji kpọkọtaba na onwe ụlọ ọnụ mebe na ihe ọdịnala unu emezina nke ọjọọ the write up na-abịa the paper is coming out paper pụtazie enye ụnụ ya unu emeghị implement hapụ ndị akụkọ ije ebe Lagos respect ụlọ ndị Yoruba ije ugwu Hausa kwanyere ndị ụlọ ndị Yoruba ugwu oruzie na nke ndị ọdịnala isi maka nọ ndị ọdịnala dere ị gaghị ekwanyere ya ugwu ọ ka isi eme amamihe bụ ihe a ọ bụ amamihe bụ ihe a ije ala bekee ịkwaichi ugwu ndị ala bekee niile oruzie na nke ndị nna gị nke anị nna gị si aga abara gị uru isi anọ m mgbe edere ya Naijiria nkwe lọ ịnọ mgbe edere ya ịnọ mgbe edere nke Naijiria anyị na-eso mmọnwụ ị na-eti ịnọ mgbe edere ya ji na-eri ịnọ mgbe edere ya omenala ị na-eme ịma mgbe edere ya ala adịghị mma uru ndị nze kwụsị na ime ihe ọjọọ ka ihe ọjọọ ha ụnụ ịkwụsị ha n'ime ihe ọjọọ ifu ihe ọma sayensị and teknọlọji wee wizard ka ọ bụ na wizard na Naijiria ọwụ nche egbuo ya ịrụọ plen na Naijiria egbuo gị bikọs a ga-asị iwe ama otu na atagbuo egbuo gị ozugbo mana ọ bụrụ ala bekee ịrụọ plen onwe ezo ga-afụ gị anya kpọrọ gị jọ underground nsị ya ya ewucha na winji and wizard ọ ihe ha bụ ebe ahụ nke anyị bụ na ọgbanje achị ọgbanje hei ajara sabat apịabaghị pidgin n'isi pịawata si agbụba egwu hei brọda agba n'ala mee ma otu ọ sọrọ gị brọda si a na-agụ egwu ọta ka esi eje n'igwe nwa a na-agụpụ egwu anya a na-agba egwu n'eluigwe nye gwara ụna na-agba egwu n'eluigwe every ị ga-eje ụlọ ụka nwere ndị m fụrụ na Facebook gbakọta egwu nna achịgidere m ọchị si na oche daa ebe nna achị ọchị nzi ihe nke ụka gịnị ka a na-aka ndị gaanyị gbakọtara egwu ọ na-agbazi ụmụ ụdị ọ na-agba staịlụ amụmkọ maka eji asịrị m ihe ahụ o tinye ntinye ihe nke ụka biko gịnị ka a na-aka ihe a eji eluigwe nwa Chukwu nwere piano Chukwu nwere instrument a ga-eji agba egwu a maka onye arụ ebe ọ fụghị ụdị egwu ochigata azụ onye arụ ebe ahụ ọ fụghị ụdị egwu a o jiwa anachighị azụ si Chukwu mba ebe ahụ dị boring yes ebe a dị boring anaghị agba egwu ebe ahụ ọ na wilderness ka ọ bụ that is wilderness that's why ji wee wụrụ mmadụ mma nke ndụ the beauty of life mma nke ndụ that's what we are
mana anyị were spells, anyị were the opposite of life. Iburu Bible n'aka isi na Deuteronomy 28. You are evoking a negative emotion at the same time, using spells, causing yourself. Still practice the same thing ị na-ekwu na the Bible. Ịnọkwa n'ihu altar, ịnọ n'ihu altar na command with spells. Oruo echi isi na ịma ihe na-eme gị. Hey, common sense egbukwe nụ ndị ojii o. Hey, Chukwu gbaghara ụnụ, Chukwu gbaghara ụnụ. Ibu akwụkwọ n'aka na-agụ n'altar, ọ sị gị n'ime akwụkwọ a, if you bow down to a graven image, this thing will happen to you, and you say ngwa na-ekwu yo n'ihu altar, n'ihu ya apịrị apị. Brain ga-agwa ha gị okwu because your sense is overclouded by emotion. Once you believe a reality within a rubric of a philosophy, you just within a confined instrument, confined philosophy. Simple as ABCD. Somebody's perception of God or here na worship. About God, you worship because God is a language of somebody. All language ka ọ bụ. Onwe ihe o nwere ime with infinite energy or whatever you can call it, or Chukwu. God has nothing to do with Chukwu. God is language of a British. So British, according to their own perceptions of invisible energy or whatever you say, then give it definition and give it that name. Because of good, once you do good, you get close to that energy of harmony. Then if you remove one O from that good, onye God. This is simple definition. So how copy the concept from Egypt, which is the Anubis, the god of afterworld. How combine it together. The physical world buru doing good, the invisible world buru god Anubis. Then use the story of Anubis, of the afterlife. Use the story of life itself. Man, when you do good, you see the kingdom of Anubis. Then combine the two. That is good and God. Simple as ABCD. Common sense is not common. But ndebe anyị igwa ha something ọ dịka no, we came to rescue. I better to deliver. We came to deliver you from this dark, no, from this subconscious mind. Black mean abani. Abani bụ uchichi. Ndị ọcha kpọrọ ya black. Ha mere associate with your color because of simple thing. Ọ bụghị because of energy oji. They associate because ọ bụ ịgba ọtọchị ọkụ enwuo. Ịgba anwụcha ọkụ enwuo. So ha na mega associate with the subconscious mind. Ọ bụghị na ịma ha ihe no, because you don't reason. Ọ ihe ha na-akọwa, you don't reason. Ọ ihe ha na-ekwu there, nothing more nothing less, because everything is in black and white in your face, but you cannot question. That is common sense. Your brother gwa gị esemokwu because of what? I have right to believe, I have right to this, I have, yes, onye sị na enweghị right, but you have right to ignorance as well. You have right to your own ignorance, but you have to bear the consequence. Don't ask God for anything, because God gave you all. God gave you all. Don't ever ask God. Don't open your mouth. Anything, because God gave you everything. You rejected God, rejected everything. You bore the whole living God. Start looking for sky God, imaginary God. Oh, yeah. You kill the whole living God. Look for imaginary sky God. Common sense. Common sense. Agba ndị be anyị ọ dị ha ka imegbuo ne. Hey! O ji gịnị kwuo? Pụta ebe ahụ ndị ọgwụ ego ndị ọkọtụ pụta. Ihe a na-ekwu ebe olukuru ka ihe jide ekwensu na-ekwu. Ihe a this word a sị na okwu mmadụ ji wee bụrụ ọnụ mmụọ. Ihe a na-ekwu ebe a na-ekwu ihe a na be ndị mmụọ. O nwere ihe devil is devaluation of human life. That is definition of devil. The evil. Once you are evil, you devaluate the human's life. That is the evil. Satan means the opposition. Somebody who oppose. So once you oppose the Bible, you become Satan. Go and read the Bible. Once you oppose the Bible, whether you oppose it in the right direction, once you oppose that philosophy, you are Satan. When you only with enjoy, no. That's why it's called Satanism, satanic, because they oppose the fake. All the Bible, the problem, all the interpretation. The interpretation, we oppose the interpretation, not the Bible, because I may understand in the Bible for ntakara, for umazi, for spiritual growth,
to develop the mind so that nwatakịrị tozie onwezie spiritual conscious, mara ihe bụ spirituality, mara ihe bụ metaphysics, mara ihe bụ physical, mara quantum physics, mara everything, all for development of the conscious mind. Okenye eburie je na-akọgịrị oje na ọkwụrụ n'ihu altar na-ekwu nonsense. Ịjụọ ya ọsị gị onwe right to worship. Yes, you have the right. Muslim also have right. Ndị na-eti isi nkwe right, ị na-egbu everybody. Yes, if you have the right, they have right as well. Mapụ onye ọbụla isi, a na-egbu everybody, bupụ the whole village isi, o nwere right. Yes, ị nwere right of stupidity, nyanwe nwere right of killing. Everything from your own concept, everything came from your ancestors. They stole from your ancestors. They brainwash, whitewash, brought it back to you and tell you nonsense, and you will take it. Develop your mind, ascend your soul. Ascend your soul. Don't devaluate your precious life. Don't devaluate your precious given life. You nwere everything, you have everything in your house. Nna gị sị na everything nọ n'ụlọ nna m. Ihe niile dị be nna m. You said it, nna gị kwurie, God said. Or even in the Bible kwurie. Once you say Jesus, everything is safe. You don't know about Jesus of the Bible. No. Within the Christ, the consciousness, because it's their language. You mean that their language with the anointed one. The anointed one. Nobody in particular. The anointed one. What you mean by that? Who is the anointed one? When you wake and suppress the ego, the wrong emotion, the negative emotion, the spirit rise. And that will only happen in silence. When you keep your thought away from your thinking, from your mind, the energy will vibrate, will generate. You master her, then you have a creative mind. Automatically, you create a creative mind. But if negative emotion suppress the positive emotion, which is the Holy Spirit, the God, or the God will go in concealment. Automatically, once mmadụ mara ha na ihe ọjọọ 7 years nwatakịrị ya mara ihe ọjọọ, the Holy Spirit will go in concealment. That's why you go na Jesus Christ 8 years he disappear, 12 years ọ pụta mee miracle, 33 years ọnwụ. 33 years bụ mgbe ndị every onye ọbụla ma ihe, ndị onye ma ihe na-akụ na 33 years bụ grandmaster. 33 years become grandmaster. That is when the ego dies. The ego dies, you become a grandmaster. Yes. Simple as ABCD. If you kill the ego, you bụrụ mmadụ, because ego nwere ike sị na this guy onye ọbụ, I don't listen to him. Ọ bụ ego ya eme gị, mana ịbịa gee ntị ịmụta, ịmara ihe na-ama. Ịma na eke bụ fire, ọ eke kere ụwa, ọ ihe a na-akpọ ya the sun. Ọ bụ ihe bụ Chukwu, o so na the principle, the creation. Because ọ bụ na iwepụ anwụ, wepụ ọnwa, wepụ star, there is no creation. Ọ dịghị complete. So Chukwu, the chi ukwu bụ the source of creation. Then all these elements now bụzi ha nwa na create the life. Ọ ha nwa na create life. Chukwu bring them to create. So the eke, oya bụ eke anaghị egbu eke na ala Igbo. O represent the sacred creation. That's why you for the lady with the eke, the lady represent the river, the water. The water and eke together. Aka nni na aka ekpe. Aka nni nyidere aka ekpe before ọrụ ọrụ. Ifuzienu nkwọ, ọya bụ ume a na-eku eku, ọya bụ nkwọ. A na-ebe isotoziri okwu bụ afọ. Eke, Orie, Afọ, Nkwọ. 4 principal element. Ani, anyị wee kpọọ ya ọdịnala. Because the knowledge came from the number 1 plus 1 bụ ndị ana Igbo. Onye ọsọ gị jụọ, go and ask any metaphysics in life. Number 1 na ụwa niile bụ ana Igbo. Because ebe sun na-esi arise. First place sun na-ehit ma ọ pụta ha na bụ ana Igbo. Judge one anybody ma about metaphysics or one more go and ask any diviner. Sun first and thereby on the face say heat, the vibration the more higher than others. You will prove for Tondo Chabia. Man, you were apple tina window ga work. Oh, we were apple tina window, it will not work. On our walk go rogi. Isn't nam nasi ase on our walk rogi. On our walk rogi. Ibana Abuja mana Lagos. Hapụ your village mee ya abandon. Anaghị eme ihe ọjọọ na ana dị nsọ. Anaghị eme ihe ọjọọ na ana dị nsọ. A sị na onye mee ihe ọjọọ ọkọnyụ ahụrụ a na-eme gịnị? Ọ chụọ ya ọsọ.
enu na ana ga-agbara ya osighari ndị ọdịnala, ọ ga-agbara ya osi. Enu nwere ntị nwe anya na nwere ntị nwe anya, ha ga-egbara ya osighari na anyị bịara for rescue, anyị bịara for save ndị be anyị na-ana ana, ndị be anyị na-ana ana, anyị webe ka anyị zọpụta ha, nzọpụta ka anyị bịara ịzọpụta ụnụ, nwe onye be anyị abịaghị ebe isi ụnụ nye anyị ihe, anyị bịara iweta nke anyị ji ọwụ sacrifice. We came to sacrifice our knowledge to develop our land. ọ bụ anị anyị ka ọ bụ, ọ ya ka anyị ji kpọọ ya anị. Ihe ọ bụla anyị ga-ewere from ndị ọzọ, anyị ga-amụrụ ya amụrụ, mana that fundamentals in our land ọ ya ka anyị ga-use. Electricity na agba, anyị enweghị ike igo one single thing to give our people light, anyị agaghị ego ya. Anyị ga-esi ebe ahụ nweta, olesi me nweziri njin anyị nidiri iji wee mee ihe a, ọ bụ na anyị enweghị njin ahụ, anyị egote dị njin ma ọkwa ma gario ma akpụo ma mango, ihe niile awụcha. That is ịchọ inwe ego, ihe niile awụcha sara, ego juru die, ego juru na akpụ, ego ọwụ gario. Nwere ihe a na-ewepụtagasị n'ime ya, nwere ihe a na-ewepụtagasị n'ụmụ ihe a ị ga-eme iwere gaa na ala bekee taa igbuo ogwogwo, ma ọ bụrụ na chọrọ ego, maka anyị nwere nwa ihe anyị chọrọ legasị, anyị achọghị ego. Aka ha nkụ, ihe niile onweghị ha juru na obodo anyị eju. Ọ dosiri na ebe ntụfu unu na-akpọ shaft. India na enweghị korota, ha enweghị koolu, ihe a ji arụ korota bụ rescue refuge. Dustbin na Nigeria, dustbin na-awa ahịa ju na street, ihe niile awụcha mineral resources. Nsogbu adịghị ka ọ dịkwa na echi ka m jee kpọrọ ụmụazị na n'ụlọ akwụkwọ. Amụkwara m nwa, eso mbụrụ mmadụ bụ mụọ nwa ka m ji ekwu ihe. Ọ bụrụ na m amụghị nwa, nwa m ike sebe nchichukwu ụwa ha nwa ha uru ọbara ka mmadụ nakwuru ya ebe ahụ, mana nke a nwa dị ebe a ga-agbarịrị mpụ ka ụmụaka baa uru, maka ha abaha uru, ha ghọọ ndị nkịtị. Ndị ọzọ ewere ha mgbara odibo, ha na-agbara ndị ọcha bụị, na-agbara ndị ọzọ bụị, ọ dịghị mma. Ka Chukwu gozie uru niile n'ofu n'ofu. Ndị kwere na ihe a na-eme dị mma, ma ndị ekwekweghị na ihe a na-eme dị mma, ya gozikwuo unu n'ebe onye ka o mere ibe ya obi adị ya mma. Udo dịrị onye ihu, dịrị onye azụ, dịrị enu, dịrị anị, dịrị nwata, dịrị okenye, dịrị nwoke, dịrị nwaanyị, dịkwazịrị ma ndị iru anyị, dịkwara ma ndị fụrụ anyị n'anya. Ka ọ dịkwa na echi.